Akwaliwe na ya dị ma emo Nigeria na ọbanda zele huwa abalagaba. Ayo ọbanda zele huwa abalagaba. Namwa wanyama ọbanda zele huwa adara kono ma dara la na ma kwale mono we buka onya tasana de ma. Ara odi be huwa do. Odi ne bu sobundi Nigeria ọbanda zele huwa abalagaba. Namwa Abu indiscipline. Indiscipline ya total corruption. Na one year bribery corruption. Onya total pandemonium. Nkabanye na post pandemonium. Nyala ni no stability no nya solution. Nigeria say never enjoy her baby. Wakoli war against the indiscipline. Wajuba Nigeria ogekwe ebe ọ bụ n'ịfụnanya na eziokwu adịrọzi chacha. Kedu kwesị dị gị ka ibe dị njọ ya anyị si na anyị achọrọ tribalism. Ọ bụ one Nigeria ka anyị ga-abụ one Nigeria ka anyị na-ekwu n'ọnụ nkịtị. Nwanne ukwu ma ndị ndịda enwere ndị bụrụ ibe n'anya. Ihe wee enweghị obodo ezuru ugbo. Ahịa ekwekwasị na-arụ Igbo achọka ego. Ahịa ekwekwasị na-arụ ndị Igbo achọka ego. Ma nwere onye Igbo bụrụ ego Nigeria lie. Dịgbaza m onye gasị ya bụrụ onye ụbịakọdị ya mma. Ịmara ihe anyị na-akwụla ọda n'ime Nigeria. Ọ na-akwụla ọda bụ na ego bụrụ agụ. Ọ na bụ ndị mmụọ ligolo ego Nigeria wee gụ. Gị na-ebe ka anyị be Chukwu ji gozi Nigeria. Nkalagu simenti n'oso na ngozi. Bila simenti bụ ngozi. Achaka simenti bụ ngozi. Sokoto simenti nkọ. Benue simenti bụ ngozi. Anyị nwere crude oil. Mmanụ petrolu anyị na-enye ego. Nyakwa na-enye na-adịrị anyị ngalọnụ n'ime obodo Nigeria. Waja ka anyị losiri isi ego n'ime Nigeria mụ. Wee nleta n'afọ ọta wee si n'ego na-akọ anyị ụkọ. Nne m oge igbe egwu mbara na oke ọchịchọ na-enwere ọgwụ ojuju. N'onye ahụ dere ego Nigeria ji wee kwụsị ya n'ime obodo anyị. Onye na-ekwu okwu na Nigeria. A na-agba ntị ọ na-anụkwa. Enwere jeli ị na-atụ anya n'ibe ga-adị mma na Nigeria ọzọ. Ebe ọ bụ na Nigeria na-eti mkpu agụụ n'ime Nigeria. Ma ndị bụ anyị nwere ego mepere. Ụfọdụ mere n'Isemobita, ụfọdụ na-emete n'uji a na-eli elu. Ike ndị anyị na-echute ya ka anyị ji agbazi ikoto mmụọ. Ihe ogo ji obodo ozugbo. Ebe Nigeria na onye na-azara obi ya na-azara ama. Ebulu ndị anyị kpọtara ebe anyị wee wee gbara akụkụ ka anyị wee nwee milion naira. Ibulu onye nwụrụ ego n'itere ya. Ego na-atụ anya na ibe ga-adị mma na Nigeria. Unu achọpụtago onye sụrụ otu ọkụ. Mabụrụ amụ ga-ekwu ma bụrụ eburi ọ ga-akwụsị akwụsị na Nigeria. Sịjụ anya ndị polisi kara akọwa. Maka na ọ bụ na mmadụ adago iwu n'ime Nigeria. Ụmụnne m ịmakwali na ọ bụ ndị polisi na njide.
ndị ka mmadụ iji tụnyegara ịnwụ ọnwụ gọọmenti lụrụ anyị General Hospital in every local gọọmenti na-aba anyị ọ bụ na ọya yaba mmadụ ọgbalagaba n'ụlọ ọgwụ ka je zụta ndụ olusiasị anya bụ aka dị ọsịsọ oje dọkịta ka ọ bịa olusi ọbụsi anya bụ dọkịta degbe akwụkwọ jezie ka ọ nata ọgwụ asị na ọgwụ na-akụ ụkọ manya were ọsọ were jeje na kemist ebe nniko gote ọgwụ ọga nata n'ụlọ ọgwụ ka agba ya gbaa ka onye ọbụla obere onye kọnsami na-egbu Naijiria onye ndị onye ọrụ ya ọ na-asị wetin kọnsami ọ na bụ ndị mma ga-abịa wee lụọ ọnụ Naijiria ọrụ anyị ga-eji ihe enweghị olozugbo ọ bụrụ otu a ma akwụkwọ anyị na-agụ n'ime Naijiria gago n'iyi akwụkwọ anyị bụ akwụkwọ asambodo ọlịmba anyị ji zụba ndị injinia na ọba anyị ihe abaghị nke olozugbo enwere ogbenye malike esi alụ moto abada Naijiria agbago ibe anyị nwere anya na-atụrụ anyị n'anya abada ọbụla ndị bayi otu ọbụghị na Naijiria bayi ọ bụ na mmadụ egotezie moto ọbụghị na Naijiria onye ọbụghị ruru n'uche onye nwere ego onye na-enwere ego talata nwanyị ọbụla mmadụ kele nwunye onye jelu njọ bụ juru anya amaghị m ka a ga-esi wee mụọ wee dị mma arịze ndị panebita n'oge bụ n'anya ka na-agba moto moto niile dị na Naijiria bụ ntakanta mgbe onye anyị na-eche kedu ibe anyị na-emezi Naijiria ahụ na-alụ mmadụ ijesie yunivasiti n'ime obodo anyị Naijiria enweghị n'ọlụ na-acha nne m nwaanyị ọma ahịa ekwekwasị na-arụ Igbo achọta ego mebụrụ ndị Igbo lile ego Naijiria ama n'ọkwa ndị Igbo nwere onwebe ibe nyisi na bụ ndị Igbo nwere onwebe maka ibi n'anya enwere ịhụnanya mkpesa na ọzụzụ dị n'ala Igbo anyị jeje jide Igbo tisasi ya ụfọdụ na-azụ eze ụfọdụ na-azụ anị onwe jeje jide Igbo tisasi ya onwe jeje jide Igbo tisasi ya ihe enweghị olozugbo si na bụ ndị Igbo mere onwebe nne na bụ n'ụlọ ụka ka anyị ga-ama na anyị bụ onye uche nneluzi anyị ghọta na anya bụ ụka emebigo Siemens ekwere na Fada bụ ezigbo ụka ndị Fada ekwere na Siemens bụ ezigbo ụka ndị ụka niile ya si masọba na-ekpe nsukwu n'ịma na ọ bụrụ ụka ị na-eji ebu isi ọbụ gị na-eje ụka ị na-emekwa ibe Chukwu na-asa ebe ọ bụ na ọ bụ Jizọs Kraịst ka anyị ncha na-ekpere ekpere ụmụnne ịdị na ibe na-ebutezi nke ma ndị Roman Katọlik ma ndị Minneapolis ma Cherubim na Seraphim na Sofọ na Sofọ anyị ncha bụ gbado Kristian ịdị na ibe na-ebutezi nke ị na-eje ụka ị na-agba mmụọ mgbakọ bụ bịa mekwa n'ibe a na na-asọ nsọ ụtụtụ elu ka mgbịrịgba na-ebu ya chebịa na anyị eze ndị igwe dị nso ịmakwa na pụrụ ibe niile na-eje ụka ya ejesie n'igwe ya pụrụ ibe niile na gọọmenti
na-emesi ya ịmago na-ekpele Chineke na-ekpele onye n'isi ya Adamụrụ ezi nwunye Chidume n'Enugwu Agịgị Adamosi na Gburugburu Iba mụ na atọ 1,000 mgbe eze n'ekpegoro karịa atọ 1,000 bụrụ ma ego na bọndụ ibe mara ọtọ na anya bụ ego pụrụ na abụrụ gboo anya bụ eze dịbụ adịbụ bere site n'aka eze odogwu eze gaa n'aka eze ogilis gaa n'aka eze enwenwe osite n'aka eze enwenwe gaa na Michael nweje n'ugbo wee dute ụgbọ abaweze wọtọgbọ ndụ eze ikpe igbe dị n'ụkọ gị agị igbe ụwa dị n'aka n'aka nwa mmadụ ka ọ nyụkwuru onye nwere ego kwụsị nwebenye ego bụ okolobịa mmadụ na-ele machi gwa na-ele ụlọ anya abụọ emezalechelechi mmadụ na-amara echi ama ihe ogogogo nna m gwara m na ndị ọka na-asụ enwe ihe ogogogo na-alụsi ma ọka na-asọrọ ihe enwe nsọ ya bụrụ na ndị ọgwọlụ na-abụ bịara ịlụlụ n'obodo ọka ma wee jebe n'ọbịa ime ọka wee bata n'ime ọka alụbasị ọlụ ha ma wee lụkata ọlụ obuke wee ike iru elu wee nezi anya n'elu wee fere enwe ime ọka obezi aka wee bele ekpe wee gbapụnye onye anya ma wee bụrụ enwe ime ọka na-enalụ emerabi ihe ogogogo ma wee siri enwe ime ọka wee siche mgbe n'iwe enwe ihe ogogogo banaghị enwe ndị ọka wee bịakwute ihe ogogogo ịmakwanne na ndị be anyị na-asụ enwe nsọ ihe ogogogo nwoke wee tie n'alụ eme ọgbụọ ihe ogogogo mgbake n'ime mmemme ọnwụ emuwe na mmadụ na ndị ọka na-asụ enwe nsọ ihe ogogogo o wee kwọcha aka wee li mmiri wee kpụcha ọnụ ya wee tire n'alụ eme ụzọ obuke wee sị ka ya liwezie ndị eli erewo ya ka ji webi ya amụnụ wee tara ihe ogogogo takata nọ n'ụwa wetagisi enye arụ ihe ogogogo ya libezi enwe n'anya liberi enwe ude madede nye kara ji wee lụsi ọlụ nne n'ọnya bere ude madede mere ọma na abụ ime ọka wee bulu ọgụ jere ude madede wee jide mmadụ
ọkala tụle udo mma na-ede n'esiwe na ndị bụ n'eluigwe mgbe ime ụka n'ezi ime ụka ka ọ kwụ n'ụgbọ agha m Hello.
ihe gagorogo enwe